Igbo bụ Igbo, ụmụ ọma, ndị eji eje mba, ndị eji eme ọnụ, mma mma nụ. Olee otu unu dị taa? Ama m na unu apụtakwala n'ụbọchị taa. Unu abọọla, unu anọọla, unu abịala. Eyo, udo dịrị be unu. Ya bụ, n'ụbọchị nke dị taa, abụkwa m nwanne unu nwaanyị, enyi unu nwaanyị, ada unu nwaanyị, nwaada ọhụhụ Chisom Alozie. Dịka anyị kwuru n'ụbọchị ụka izu ụka gara aga na anyị ga-amụ ihe ọzọ pụrụ iche n'ụbọchị taa. Makwa m nke m mụrụ n'izu ụka gara aga, ama m na unu hụrụ ya n'anya. Ama m na ụfọdụ unu agakwala na-aga ele ya, na-amụkwa ka ha mee gịnị, ka ha wee mụta macha abịdịị Igbo, n'ihi na abịdịị Igbo bụ ihe dị oke mkpa ọ bụrụ na ị chọrọ ịmụta asụsụ ala anyị ọfụma ọfụma. Ya bụ, ọ bụrụ na ị kesabeghị ihe onyonyo a, biko gbaa mbọ ka ị kesaa ya ka ndị ọzọ na-anaghị ahụ hụkwanụ. Unu na-agbalị nke ukwuu, mana ọ bụ ihe dị oke mkpa. Ọ bụrụ na ị chọrọ ka ozi a na-erute ndị ọzọ, biko kesaa ya. Ya bụ ihe a na-akpọ gịnị? Share. Then wee kwa pịịkwa aka ebe ihe ọpịpị nke a na-akpọ gịnị? Subscribe, ka ị wee mara mgbe ọbụla m tinyere ihe onyonyo ọhụrụ. Maka na ọ bụrụ na ị pịghị aka na ebe ọpịpị aka nke a na-akpọ subscribe, ị ga-ama mgbe m tiri ihe onyonyo ọhụrụ. Ihe ọzọ dịkwa mkpa bụ na ị ga-agakwa tikwa aka na nke a na-akpọ like button, ihe ọpịpị aka nke na-eji na ị hụrụ ihe onyonyo a n'anya. Biko jisi ike pịa, tinye aka ebe ahụ. Ya bụ, unu makwa na m na-asị unu na a na-esi na nshi riri eji, maka na nwata na-ebido n'igbere mụwa ka esi eme gịnị? Ịga ije. Ọ bụrụ kedu ebe m na-aga? Ọ bụrụ na ị chọrọ ịmụta asụsụ ala ọbụla, ị ga-ebido na ebe ntọala asụsụ ahụ. Ya bụ na ị ga-ebido n'ukwu nke a na-akpọ scratch n'okwu bekee. Ị ga-ebido na ntọala maọbụ foundation asụsụ ahụ, mụrụ ya na-aga. Maka na ihe nọ n'ụwa, ihe niile nọ n'ụwa nwere gịnị? Ihe omimi. Dịka chi chọrọ iji, a ga-enwe chi ọbụbọ, chi ọbụbọ enwe ehihie, ewepụcha ahapụ nke ehihie, abịa nwee nke gịnị? Nchi ojiji. Ihe niile nke ndị bekee na-akpọ gịnị? Gradual process. Ị ga-ebido na ntọala. Ya bụ, n'ụbọchị nke taa, anyị ga-amụ ihe a na-akpọ gịnị? Akara ụdaolu, maọbụ ihe ndị bekee na-akpọ vowel sound. Akara ụdaolu bụ akara aka ụda na-enye aka ime ka mkpụrụ Igbo nwee gịnị? Nghọta. Mana ọ bụrụ na itinye gị akara aka n'ebe ọ kwesịrị ịdị na mkpụrụ okwu Igbo, ọ gaghị enwe gịnị? Nghọta. Ya bụ, ka m sụọ ya n'asụsụ oyibo, maka na ụmụnne m ndị ọzọ na-asị na ha nwakwanụ na-ana anụ Igbo, kedu ka ha ga-esi mara ihe m na-ekwu? Biko, ihe anyị na-ekwu vowel sound, ihe a na-akpọ akara ụdaolu n'Igbo. If you don't put these sounds well, if you don't put the symbols very well where they are supposed to be placed, you will not understand Igbo language, or the words will not have what? Meaning. Ya mere, akara aka kwesịrị ịnọ ebe ọ kwesịrị ịnọ. Ọ nọrọ ya, ị na-ekwu ụka ga-enwe gịnị? Ihe ị na-ekwu eme mmadụ aghọta ya, ma ọkwa na ya enwe nghọta. Ka anyị gaa na akara aka ụdaolu enwe n'Igbo. Akara aka ụdaolu a bụ otu a na-esi dosa olu wee kpọpụta mkpụrụ okwu na Igbo. Kedu otu esi akpọpụta ya? E nwere ụzọ atọ. E nwere akara aka ụdaolu ụzọ atọ. Ya bụ, akara ụda elu nke a na-akpọ high sound, e nwere akara ụda ala nke a na-akpọ low sound, ma nwekwa gịnị? Akara ụda nsụda nke a na-akpọ flat sound. Ya bụ, akara ụda elu a, ụda elu, ụda ala na ụda nsụda, nke a ka eji amara akara ụda elu. Akara bidoro ebe a gbago. Akara ụda ala ya ebido n'elu gbadata. Akara ụda nsụda ya bụ ha niile dị gịnị? Flat. Ka a na-akpọ gịnị? Ha niile wuru dinara ala. Ihe ịma atụ akara ụda elu bụ gịnị? Aka, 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 hai hai. Ya bụ aka wụ gịnị? Hand. Kedu otu esi akpọpụta ya? Hai hai, aka. Nke ndị ọzọ bụkwa ihe ịma atụ akara ụda elu abụọ: anya, ya bụ eyes; agba, agba, ya bụ gịnị? Bottle, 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 nke a na-eji etinye mmiri maọbụ nke a na-eji etinye mmanya, bottle of water, bottle of a drink or something like that. Agha, agha, ya bụ gịnị? War. Imi, hai hai, nose. Ike, hai hai, ike, ya bụ gịnị? Strength na olu bekee. Ka anyị lekwa ihe ịma atụ akara ụda ala. Akara ụda ala: isi, lo lo, isi, ya bụ gịnị? Blind, blindness. Ite, ite, igwe, igwe, akwa, akwa. Unu ewere iwe, akwa, maka na akwa, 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 to cry wụ hai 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 hai, akwa. Bed n'olu bekee, ya bụ akwa eji dina ala. Lo lo, enwe, lo lo, enwe bụ gịnị? Monkey. Ala, ala bụ gịnị? Land or gịnị? Ground. Ka anyị lekwa ihe ọmụmaatụ ụda nsụda, ya bụ ndị nwere flat sound: igwe, igwe, igwe bụ gịnị? Crowd. E e, eze, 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 eze bụ gịnị? King. Ọzọ, ọzọ, ọzọ bụ gịnị? Title. So unu ahụla otu ọha n'ọnụ taa. Ihe ndị a bụ ihe dị mkpa, ihe na-emenụ itinye ya na mkpụrụ okwu Igbo, ya nwere nghọta, nwee nghọta dị omimi nke na-emenụ ị na-asụ okwu Igbo, ya na-achọ gịnị? Ụchọ. Ụmụnne, ịma na eweta ofe, ị chọrọ iri ụtara, were ofe eshimara eshime, ofe akwọrọ akwọ, jiri ya rie ya. Dịka ị chọrọ iri ụtara akpụ, ga-ejiri ofe a na-akpọ ofe ụgbọghọrọ, maọbụkwanụ ga-ejiri ofe ụkazi etinyere achara, maọbụkwanụ ga-ejiri ofe egusi ma ofe ọkwụrụ akwụrụ aka shie. Ịma na ị na-eri ya, ya na-atọ mịrịmị, na-atọ rịrịrị. Otu a ka asụsụ Igbo dị. Ọ bụrụ na akara ndị a anọghị na mkpụrụ okwu, ọ gaghị eme ya ka ọ tọọ ụtọ. Ya bụ na ọ bụ ihe dị oke mkpa ị were akara ụdaolu ndị a tiba na mkpụrụ okwu Igbo ka o mee ya ka ọ dị gịnị? Ụtọ. What I'm saying is that without these sounds, without a good and a proper placement of these symbols on Igbo words, it will not have good meaning or wonderful or fantastic understanding in Igbo language. Ị ga-ewere ya, jiri ya tinye ya ebe kwesịrị itinye ya. Ọ bụrụ na ị chọrọ ịmụta Igbo matama ya amatama, akara ụdaolu bụ ihe dị oke mkpa ga-enye ya. Dịka okwu a, okwu ntụhie, a na-akpọ ya okwu ntụhie: nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ gị yiri akwa n'elu akwa akwara akwa. Ọ bụrụ na itinyeghị akara ụdaolu ọfụma ebe ndị ọ kwesịrị ịnọ, mkpụrụ okwu ndị ahụ n'ofu n'ofu otu ọ dị, ọ ga-enye gị ezigbo nghọta. Ya bụ, ọ bụ ihe dị mkpa. Chọọ mkpụrụ okwu ndị ọzọ nọ n'Igbo ma tinye ya. Chọọ mkpụrụ okwu ndị ọzọ n'Igbo na tibia. Otu a ka ọ dị m n'ọnụ taa.